Ihe ọbụla a na-eme dị mkpa na-ezuzu ya gbasata ụmụaka bịa wuo ihe na-etiga ụmụaka na ihe mgbu. Nsị na ọ na-agbawa m obi ọwashi. Ihe ọbụla na-ezuzu, ihe ọbụla dị mkpa na-ezuzu ga-eme ụmụaka involve ọ n'ime marriage ọ n'ime enyi tiga ụmụaka na ihe mgbu ihe ha na-amaghị isi ya na ọdụ ya. Ụmụnne m, nsị na ọ naghị m umeji ọwashi ọcha. Ka m gbara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fonu sị m nwanyị mba nọ m za. Ya sị m lekirikwa enu na agwa ya n'elu ụwa na mata ya ga-abịa na my table na ya agaghị believe. Na ya amanyere n'okwu ndị mmadụ ọnụ well gwa ha akwasị uche onye adị njọ. Na ya amanyere n'okwu ma ndị o nyigidere ndị wepụtara ke ha ya esoro kashie ha obi soro gwa ha sị mee ya otu emekwala otu n'uche obi nke ya dịka m na-ekwu na uche onye adị njọ. Mana agwa ya n'elu ụwa na ya mata ya ga-apụta na my table na ya agaghị believe. Gakwana ịpụta pụta ma ụdị ọ na-agbawa ya obi na ngalugbo enu ya nọ na umeji na oge ele na ya nwere marital issue ya efiliri na ya ga-handle ya efiliri na ka ya ediwewena na enweghị imulu na-ejighi ha ejighi na ka ya ejighi mana ya efiliri na otu ọbụla o si rụrụ na ya ga-amanejitenwu ya ya mahụ na ihe a ga-erute n'ụdị ọ ga-ama ya ube na mkpụrụ obi ma ọ ma na-achọ ịmagbu ya amagbu. Ya sị m na ya alụọla nwaanyị na kemgbe ekwerela nwunye isi ike na enweghị ya na-ekwu nwunye na anụ ya elekiri ya agba ya nkịtị na ote egbo ya nọ ya amahụ na ya nwere line mmadụ na-enweghị ike ịkros na ndụ ya na ya amahụ na mmadụ nwere ike ime ya ihe ya wuo beast tọn otu ihe ya na-aga akọwata nwa onwe ya tọrọ ugbu ene na ya alụọla nwaanyị o kemgbe ya na nwunye ekwe ebiri na kemgbe ya na nwunye ekwe ebiri na nwaanyị na-eji ntị anụ ihe na ọkwụ ntị na ọ na-anọ na nwunye ya anaghị anụ na the worst part wụ na not only na ọ na-anụ ntị na ya ekwuo n'elu nwunye ghọta n'ala ya ekwuo na ọ ghọta n'elu na ihe ọbụla ya wụ okwu ya kwuru na nwunye ga-arụgharị ya chele okwu ahụ ihu ebe ọzọ ya na-emegodi ya ka ọ ghọta point ya na-emeki na ọ na-aghọtachakwa mana in order to avoid ihe a ya na-ekwu ime ihe ya si eme na ọ ga-aghọtara okwu eti isi ma mfe mgbe ụfọdụ elekere ya efe n'isi sometimes ịgwado ya okwu sef na anyị na mgbe ya lụọkwara nwunye lụcha na enwere otu enyi ya nwaanyị ọwụ o mere introduce na ihe na ọwa ezi enyi ya na ọwa enyi ya nwaanyị ụmụnne m ọkwa sịdo onye na-eme enyi mere enyi ọrụ ka ọrụ ya ele na ote nwaanyị nọ na di ga-esi nwee ezigbo enyi nwa nwaanyị na-alụghị di ọwụọ hakwana ụmụazị ọwụọ hakwana onye a na-ele anya na ọ ga-alụ di ọ gbadana ụdịrị onye na-ene onye nọ na di o kwesịrị iru ya nso n'ihi na ihe oche obi na-eche anaghị ede n'ihu. Mgbe o mere introduce na ihe na ọ bụ ezi enyi ya nwaanyị enyi wụ nwere defined ages o the very clear that na that woman toro nwunye ya elewe so enyi ya nwaanyị kenekwana ọ wee onye ọ gbara ya na ya abụọ after the lady lawara ya jụwa esi enyi ya nwaanyị kena onye ọ gbara ya na ya abụọ na onye kele tokwere na ihe mere ya na ya abụọ enyi na ya ọ kwesịrị ịsị na onye na ọwa ntị ya nwunye ya chịwa si na enyi anaghị na age na ọ just ọrụ na mma na o tele ya na this lady dịwara na mma ya gwa nwunye si na ihe awụ gị na this lady na kemgbe ya na ekwo nọrọ na relationship ruo na marriage na enwere onye mere introduce na onye na ọ bụ ezi enyi ya na enweghị enyi na ya wee very private person na o mekwado onye na introduce na relationship ya na ya abụọ yiri 1 year and o meghị introduce ọ sị na ya the lady na o jikwa ome travel ọ nọghị ya o meghị introduce mgbe ya na ya na ya ka ya lee ma onye a mmụọ ya nabatara ịbịa n'ụlọ ọ wụrụ n'ime marriage na ebiko na ya like ha enyi ya nwaanyị na ije na ọ bịara ngala ya bịa ha kwale nwaanyị mba nnọọ mza nwunye elege efe n'ishi ihe pụrụ ya n'ọnụ bụ na ya dị very wicked na mkpụrụ obi fere ya azụ na mgbe ọbụla mmadụ nọ ọ naghị achọ ka mmadụ ruo ya nso na onye ahụ na ọ dị evu nọọ mmadụ na-aghọta ibe ya ada nọọ mmadụ ka a na-asị biko kọtụmoko n'azụ nwunye egwugwewe penti dị smata na ya wụ ajọ mmadụ ya pụwa gawa ebe ya na-aga nwaanyị mba nnọọ mza this lady bido pụwara ya na nwunye ya okwu emechaa nwunye ya gwa ya sị na ya ejiri ọnụ egwe
na ya ejiri ọnụ egwe esi abịa ole n'ule this woman na continue na-abịakwa n'ule ya gwa na ya respect gị na ihe na ọ wee enyi ya nwaanyị na enweta ọ ga-eshi penti enweta ọ ga-eshi prezent arịla ya alaikeche hụrụ ọbịbịa ọ na-abịa ya sendụ mana ọ mara otu ọ ga-eche o were ya nara excuse mana ọ ga-aka ya mma na ịgwa enyi ya nwaanyị na ya chọzighị na ahụ ya n'ụlọ na ọ ya nwe na-akwụ ụgwọ ụlọ ebe a ya nwe ga-edecide onye ga-abịa na onye na-agaghị abịa ma ọ bụrụ na onye ahụ awụghị relative nwaanyị mba nnọọ nwunye ya si ya jiri ọnụ egwe na ya ejiri ọnụ ya gwe ruo otu ụbọchị this lady agara bịa ya gwewe ya ọnụ si ya biko na ewela iwe na ya amaghị ọrụ na mma ya na nwunye mana anaghị eshi otu ahụ aga n'ụlọ mmadụ ị gaghị apụta everyday gị gba moto shi ebe ibi bịawa n'ụlọ enyi m nwaanyị and gị bịalite n'isi ụkọtụ ụnụ ga-ebido kpawa nkata enwe ihe ọ ga-eme ọ gaghị emelizie ụmụaka ga-anọrọ mgbe ụfọdụ ebe akwa nri nọ oshili ihe nri anụ na anụ na akpala ụnụ ga-akọgide na ya na-alaiki ụdịka visitation ahụ the lady asị ya biko na ya eweli iwe na ya amahụ na enyi ya nwaanyị emebeghị ihe ndị ọ kwesịrị ime mgbe ya na ya na-akparị na ya ga-ama ihe ya ga-eme ya gaghị ụfọdụ nwaanyị mba nnọọ mza this lady a continue na-abịa ọbịa usorozie nwunye banye na kichin ọ ga-anọ ya na nwunye ga-anọ nwunye na-eshiri a na-atọ shọka eshi ya elege ihe ka ike agwụ ya eshi eloge one day lekwa ka ha banyere ha akwa na mgbomgbo bafụ bido sawa onye asa this lady enyere nwunye aka na-asa efe e yipụrụ na ya ha gbaa ya kem n'ishi ya sị mba na ya amaghị ya ga-eme ya eyipụzie nwe ya chịrị efe echiga lọndrị ya eyipụ nwe ya chịrị efe echiga lọndrị n'ihi na meshin ha mebiri emebi a ga-arụzi enwetaba ohere ya eyipụzie efe na ọda nọtụ ideme ebe ọ ga-ahụ ya na ọdịla deti ka nwaanyị ahụ hapụ ịbịa sara ya akwa ya chịrị echiga lọndrị gwa nwunye si na enwere mistake o mere ya na-agaghị atọlareti na that lady awụghị nwunye na ọ ya nwa ka ya lụrụ enwe mgbe ya gwara ese efe na ya chepụta na ọ saa ya mmiri na ọ mara ya na-asali akwa mmiri mgbe ụfọdụ ma mgbe ọ mụrụ ọ dị ime because mgbe a na-ekwu ihe na nwunye ji ụmụ abụọ 2 girls ma mgbe ọ mụrụ ụmụ ya abụọ ọ mụrụ nwa n'ụlọ ọgwụ na ọnya nwa sashiga ma ile ya ọmụgwọ na ọnya nwelere ya ọmụgwọ na enweghị ya kpọghọ help enweghị onye ya kpọrọ be nyere ya aka na ya na-asa ya na-eshi na ọ wụrụ ya hụtara na ọnwụ mkparị nwaanyị ya na-awụghị nwunye ịbịa chiri efe na-asara ya mmiri ya na ya babawa aka n'otu baf na-asa akwa nwunye agwụwa ya sị na ya chọrọ ịrụka ya na ya chọrọ ilewe ya tagbuo onwe n'ahụ na mgbe ya ma akwasa akwa ọ gịnị mere mgbe ya yipụtara ya asa ya mmiri ya chụkegere ihe chesara ya na ọwụ ya ga-asa na ya enwe nnanị na somebody nyegere ya aka na ọ ga-asa akwa ahụ ugbu na ọ sachara were gaa dibịa ga-ewere eme ọgwụ welata hara na ka ihe enyi ya nwaanyị nyere ya aka mee lọndrị n'ụlọ eji afụ ya zizizi na ya notisiri na o jizi efe ya gaga lọndrị na ọ gawa ebe ọ ga-akwụ ụgwọ nọ ya wụ ọka mma na mma na ya gawe mana ihe ya chọrọ ịgwa ya wụ na otu a na ya nwunye na ya nwere right onye ọbụla ya sị na ihe na ọwa enyi na o kwesịrị respect that fact na onye a na ọwa onye na ọ ga force ya ịdị private otu ahụ ọ dị private na ya wụghị private person ya na-esere ya na nwunye ruo otu ụbọchị were jie by then ya ji ụmụ abụọ 2 girls and ụmụ abụọ ke nta amụrụ ya after 4 years ọwụ na achọghị ahụ nwa mana nwa ọzọ abịaghabe after 4 years nwaanyị mba nnọọ ihe a megide iwe ya were iwe shi ebe ahụ ya bi kwapụga after rent ha mere due ya shi ebe ahụ megide kwapụga kwaga ebe ọzọ ya shi ebe nụnụ ha bi kwapụga kwaga ebe ọhụrụ gwa nwunye si na ọhụrụ ebe na ugbo ya kwatara na ya eji ego ịkwụ ụgwọ na sọpọtụ ya na ịkwụ ụgwọ ebe a na ya nwa anwa hụ enyi ya nwaanyị ahụ n'ụlọ a na ya hụ enyi ya nwaanyị n'ụlọ a ihe ya ga-eme ọwụ ihe ya ga-eji ọ na-agwa ya na ya ga-alaki ka o filie dị action nwunye ya gwa esi nsogbu anọ na ya gaghị agwa enyi ya nwaanyị ọ gaghị abịa ka ọṅụ ya nwee ike zuo oke na ya na ọrụ onwe na otu ọ chọrọ ka ha nọrọ ka ha kpewuru ngana na ihe ọbụla wụ problem dagidere ha ka ha kpewuru na even ebe ngana ugbo ya bi na enwe ihe menwere ya dị redi ịpụ ga kpoo nebọ ọsọkọsara na ya ga-anọ ngana na ọ wụrụ ọnwa otu ulo na-agba ọkụ na ọ ga-agba ọkụ gbakọta ya ma ụmụ ya ọ bịa nọrọ na ntị ya tọọ nọ lekiri gawasọ gakwara ya mma na ọ nọrọ na ntị na ọ nọ na ntị ya gawa bịa na ha ebiele nga ha na 6 months enwebeghị ya lọtara hụ that lady na fonu ka ha na-ekwu ya lobe before hụ ya
ya maa na this lady ka na-abịa mana ọ na-abịa by information mgbe ọbụla ya na-anọghị ya mgbe ọbụla ọ mara na mgbe nwunye ya mara na mgbe ya na-anụ ya na mgbe ya na-anụ ya mgbe this lady na-eji abịa ọ bịara ọ nọcha ọlụọ na ngwa ngwa nwe ha idea ya ma nwaanyị mba nnọọ nza na after 4 years ya mụrụ nwa ikpeazụ ya nwunye ya bịa dị ime mụọ nwa nwoke na ke ihe kpatara na ihe jiri kpọọ m ugbu a now the reason ihe jiri kpọọ m ugbu a now na nwunye ya mụrụ mụọ nwa nwoke ya kakụ n'aka nwa 6 months ọ ya ka akpịrị ya gbata last week ya were oso were ije wụlalụ na nwatakịrị eji ha ahụ ihe nwunye ekpeghe na ya na-eluzu nwa ya na ya were oso were ije lo nwatakịrị na-eme ka ọ na cut breath ya otige na moto rush gawa ụlọ ọgwụ dọkịta elewekwa nwa ya lecha jụọ ya sị kpọọ nwa ha na ya nọ ka jụọ ya ụfọdụ ajụjụ ya gwa dọkịta sị enwe nwa ya na ya nọ na ọ naanị ya na nwunye 2 girls gagakwanụ skuul toro oke na ugbo ine ke ntakịrị anọ 4 years ka o jiri tokele kemgbe a mụrụ nọ 6 months na 4 years ka ketoro ejiri toe ọ ga nọkwalụ skuul na-enwe nwa ha na ya nọ n'ọnwa na ugbo nọ ya pụọ n'ụkọsị ya kpọrọ ndị ka gaga skuul drọpụ ha na skuul nwunye na nwa na ugbo nọ n'ụlọ na ha enweghị nwa ha na ya nọ dọkịta sị no ọ dị possible na ya achọghị ibelieve that na ọmụma mụrụ ya mere ya destiny ya na suspect na nwa na o nwere internal bleeding na blood ya pọmpụ ga at gịnị rate na o nwere internal bleeding na ọ dị ka onye esuru ihe n'azụ wee sukwu ya enwe ihe wee su mmadụ obere nwa sukwe na nwa bụ nwa sustain a lot of pressure na esuru ya ihe wee na obi ya na nwa ga no need oxygen o need ka ọzọ ya sị nwunye na ya suru nwa ahịa ya wishe nwe nwatakịrị abịa na-enotice na yes na-enwe ihe dịka aka aslapụ ụmụ ụfọdụ ihe ma nwa ahụ dị dark mana ọ gara ahụ gị ịhụ ya mana ya ahụ ga that na yes enwere ihe mere nwa ahụ n'obi anya azụ nwatakịrị dị weak ọ dị weak a na-agbagharị ọsọ gịnị dọkịta na-asị na nwatakịrị na ọ nwere internal bleeding awụ na ihe a ji ọnụ ikwu na ọbara agbawele ya n'ime afọ na ụta ya na-agwa m ihe ugbo na iwega nwa ya iwega nwunye were fonu pụwa eji enwere mkpọga na fonu ya ma ya jụọ nwunye sọwụ gịnị ka ya na ya bụ na ọ gwa ya ihe megenụ ka ya mara otu ya ga-esi abata n'okwu na enwere onye bịara mgbe ya na-anọghị ya na ya ma onye ọnwụ na ojighị ụmụ ya egwu egwu ya nwa ejikwa na ya na ya bụ ejighị ụmụ ha egwu egwu na nwa ya nwoke nọ na o nwere ike iji isi zere ya mgbo na ya hụbedo ka ọ bagara nwa mba the only son ha ka mụtara ọ ka na-ahụ na Chineke ugbu a ka ọ hụtaga na Chineke agọziele na kemgbe ekwere m nwa na akwa na anụkwa na ebe oke akwa na ọ gịnị wu ihe akụkọ pressure sụkwa nwa nga asụkwa na o nwere ihe ọ na-edere gwa ya na ọ gwana ya biko nwunye gị ikpe hụ igewu n'akwa nọrọ nga n'uzie fonu kpọwa ihe enyi ya nwaanyị ahụ si ya biko kwuwe n'ihe ọ na-edere nọ na ọ bịara n'ụlọ ya hapụrụ ya nwa sị ka ya gaa zụta ihe ma ọ bụ gịnị ihe o mere nwa ya na ha na ụlọ ọgwụ ugbu a enyi ya nwaanyị na-asị na onwekweghị na o bega akwa na-edistọb ya kụta ya ihe n'azụ ya chọọ ịlara nwunye ya sị mba ya ka ọtọ igbo na ya ụfọdụ ihe ọ na-ediri kwa ọ ga-ekwuchapụkwu ya hapụ ya omekwe ka ọlụ mechaa ọ bịakwe na enyi ya nwaanyị jikwere bịa na ya emekweghị invite na ụjọ soro bịa na mgbe ọ bịa and ya chọrọ ịga zụta ihe ya sị ka ya gbapụ na Main Road ga zụta ihe mgbe ya na-alọtazie notisie mgbe ya na-alọtazi mbata ya na-abata nwa ahụ begezi ezigbo akwa enyi ya nwaanyị sị na ya alawala na enwe ihe dị mkpa dapụtara na ọ lawa since ahụ o ji lawa na nwa a na-emezi ka onye ike na-agwọ na-emezi ibe akwa na-arazi ya ahụ ọ na-adịzi weak meziri na uju jiri tọọ ya kpewazie ya na ya jụọ ihe ajụga enyi ya nwaanyị ugbe na enyi ya nwaanyị sị na o bega akwa akọta ya ihe ya jọs kọta ya ihe n'azụ na ele nke wụ pressure na nwa ọhụrụ na gịnịkwana ka ya ga-emeli ya nwaanyị mba nọ n'ọhịa ihe akọga ya were akụkọ na ugbo bịa sị were fonu bịa sị ọ bịa agbawa dọkịta si ihe ọkụgọ ka onye n'ihu dọkịta ya gwa dọkịta sị lekwe onye a na-ekwekwu ya na ọwụ enyi nwaanyị nwunye dọkịta asị kpọọ dat lady na fon nye ya fon ọ ya ka a kpọrọ dị lady nye ya fon ye dọkịta gwa sị na ọwụ gịnị ka o mere dis na ya ga-eji polisi eme ya arrest gwa dat na prọfeshọn ya gụrụ ya gụta ya ọfụma na ihe awụ nwa ọhụrụ na o suru nwa ihe n'azụ na nwa na-ekutere ebe a na o nwere internal bleeding na ọ gaa fọda ya sị na ya ji asọ kọta ya aka n'azụ na ya ihe ya ga-eme ya ga-azụrụ keesi a
ọ nọrọ arịọ dọkịta sị ya biko na o mee ihe o nwere ike imezọ nwa ahụ ndụ, na ya dị depressed, na o eziokwu na ya esokwere ihe mana ọ webere ka ya eso ya ma na nwa na ọ ga-adị otu ahụ. Dọkịta sị na ọ wụ demon, were fon nye ashị di ya ewere fon nye nwunye sị ọkwa nọ na ihe na-ekwu na ihe ahụ o meteghị n'enyi akwa hụ na ya. Na otu mkpụrụ nwoke ọ mụrụ after 4 years ọ mụcha everywhere ka ikeshiene 4 years ka ha nọrọ nwa na ugbu abịa otu nwa diọkpara ọkwa onye o were denwe enyi the same woman ọsọ wee enyi ya everyday ya na-ebe everyday ya na-agwa ya everyday. This lady na-ahụ ihu ya still ka na-abịakwa n'ụlọ, meaning that o nwere mission. Ị gaa na-aga n'ụlọ mmadụ ọ wụrụ na oke nwoke ka ihu ya na-arụ mma, ọ nwunye ka ihu ya na-arụ mma, gị kwechitụkwa na-abịa that means o nwere mission ya akwa men achieve na-enwe ihe mere nwa ya ga-enye dị ụkwụ ịgba ọsọ na ọ ga-anwa ebe nwa ya ihe mere nwa ya na nwa ya banọ na ebe anọ bụ na nwa ya nọ n'oxygen na ụmụnne m shock happen. Ya ekwucha kwụpụ na onye ha sị ka ya gwa m ugbu a na m nwekwa egbotokwara ụmụnne na onye ọbụla tinye n'ekpere na-enwekwala ihe mere nwa ya na-enwe ihe mere nwa ya na ya ga-awuo automatically ya ga-azụ onye gburu mmadụ. Ụmụnne m ka m nwa ya tara mgbe m na-asịla nna m wetu obi ọ kwụpụrụ ụkwụ n'ọkụ m were oso bịa ugbu a sị unu biko tinyere m nwanne ya nwoke n'ekpere. Iwu nwaanyị nọ ngara ugbokwu na ahụ na onye a gwakwara nọrọ gịnị wụ ihe kele biko na-ekwu anọrọ enyi nwa ọhụrụ atagbuola onwe n'ahụhụ obere nwa. Can you imagine nwanne na-anọ ya nwa na-aga ekwuru onwe ya nwa na-enweghị ị gaghị ajụli eso gịnị mere ya ekwu osulekwe ihe mere. Mmadụ nwee mind nwa nọ n'aka at your mercy, nwa iku n'aka nọ na-ekwughị ha okwu ihe ọbụla i nyere iwetagodo hypo ya emeghere gị ọnụ gị weta shi ya emeghere gị ọnụ. Nwa ahụ nọ at your mercy, gị nege nwa ọhụrụ dị helpless innocent onwe ihe o mere gị gị suwe ihe n'azụ suge until ya esutere ya internal bleeding. Chineke na-ekwekwala ka anything mee nwa ọhụrụ. Ewu nwaanyị nọ ngala ugbu a na-ekwu ị naghị anụ ekwu elukwu alụ ntị adọṅụ dee ekwu ntụtụrụkwu ekwere ntị adọṅụ dee azụ m ga-ezuzuna. But don't put your child on the line. Ihe ọbụla ị na-eme ya wụrụ na ọ gbasara nwa ṅụ, be very very careful. Mmanụ wụfuo ọ wụfuole, ndụ mmadụ a na-azụta ya azụta, anaghị akwa ya akwa ka akwa mmadụ dọka ya ewere gakwuru etelo sị biko stichere m biko amend. Ọ wụghị ndụ mmadụ gị ta ọkwa ahụhụ tachaa nwa ọkwa nwa mụcha after 4 years gị were nwa ọhụrụ gbotowara otu onye gị na-ebiso ọchọghị na ọchọghị onye nga gị were sore na ọchọghị onye na ọchọghị this person. Ị naghị anụ ọ gịnị wụdị ihe ka isi ike